Akwụkwọ abụọ nke Ihe E Mere, isi nke anọ. O mekwara ebe ịchụaja ọla, ọgụ kubit ka ogologo ya dị, ọgụ kubit ka obosara ya dịkwa, kubit 10 ka ịdị elu ya dịkwa. O mekwara oke osimiri a wụrụ awụ, kubit 10 site n'otu ọnụ ya ruo ọnụ ya nke ọzọ. Ọ dị gburugburu kubit 5 ka ịdị elu ya dị. Eriri nke ọgụ kubit na 10 gbakwara ya gburugburu. Oyiyi ehi dịkwa n'okpuru ya. Ndị nọ ya gburugburu, ha dị kubit 10, na-agba oke osimiri ahụ gburugburu. Ehi ahụ dị 12 a wụrụ mgbe a wụrụ ya. Ọ na-eguzo n'elu ehi 12, atọ na-eche ihu n'ugwu, atọ na-eche ihu n'ọdịda anyanwụ, atọ na-eche ihu na ndịda, atọ na-eche ihu n'ọwụwa anyanwụ. Oke osimiri ahụ wee dịkwasị ha n'elu, azụ ha niile dịkwa n'ime. Mgbidi ya dị otu ntụ ọbụ aka. E mere ọnụ ya dịka a na-eme ọnụ iko, dịka okooko urodi. Ọ na-anara nagidekwa nnu bat 7 na ọgụ 10. O mekwara ite ọsịsa mmiri 10, tinye 5 n'aka nri na 5 n'aka ekpe, iji saa anụ. Ihe dịịrị aja nsure ọkụ ka ha na-aṅacha n'ime ha. Ma oke osimiri ahụ dịịrị ndị nchụaja iji saa ahụ. O meekwa ihe ịdọba oriọna 10 nke ọlaedo dịka ikpe ha si dị. O tinye ha n'ụlọ ukwu Chineke, 5 n'aka nri, 5 n'aka ekpe. O meekwa tebụl 10, dọba ha n'ụlọ ukwu Chineke, 5 n'aka nri na 5 n'aka ekpe. O meekwa ọgụ ọkwa mwụsa 5 nke ọlaedo. O meekwa ogige ndị nchụaja na ogige ukwu ahụ, na ibo ọnụ ụzọ itinye n'ogige ahụ were ọla machite ibo ọnụ ụzọ ha. O tinye oke osimiri ahụ n'akụkụ aka nri ụlọ ahụ, n'akụkụ ihu anyanwụ na ncherịta ihu ọdịda. Huram mekwara ite niile, na oseke niile, na ọkwa mwụsa niile. Huram wee jebie ozi nke o jeere eze, bụ Solomọn, n'ụlọ Chineke. Ogidi abụọ ahụ na ọkwa abụọ ahụ, na isi abụọ ahụ nke dị n'elu ogidi abụọ, na ihe ọkpụkpa abụọ ahụ ikpuchi ọkwa abụọ nke isi nke dị n'elu ogidi, na nnu pomegranet ahụ nke dịịrị ihe ọkpụkpa abụọ ahụ bụ arịrị pomegranet abụọ banyere otu ihe ọkpụkpa, ikpuchi ọkwa abụọ nke isi nke dị n'ihu ogidi. O mekwara ihe ndọkwasị 10 ahụ, meekwa ite ọsịsa mmiri 10 ahụ nke dị n'elu ihe ndọkwasị, na otu oke osimiri ahụ, na ehi 12 ahụ nke dị n'okpuru ya, na ite niile, na oseke niile, na ndụdụ niile, na ihe ha niile. Ndị a ka Huram nna ya mere eze bụ Solomọn banyere ụlọ Jehova. Ha bụ ọla echichara echicha. Na gburugburu ala Jọdan ka eze wuru ha, n'ala ụrọ, n'etiti Sukọt na Zerida. Solomọn wee mee ihe ndị a niile n'ụba nke ukwuu, n'ihi na a chọpụtaghị ọtụtụ ọla ahụ. Solomọn mekwara ihe niile nke dị n'ụlọ Chineke, ebe ịchụ aja ọlaedo kwa na tebụl nke achịcha ihu Chineke dị n'elu ha, na ihe ịdọba oriọna na oriọna niile ha, inwu enwu dịka ikpe si dị n'ihu ime ime ụlọ ahụ. Ha bụ ọlaedo makasịrị mma, na okooko osisi niile, na oriọna niile, na mkpa niile. Ha bụ ọlaedo, nke ahụ bụ ọlaedo dịzu mma, na ihe ịkpakepụ ọkụ niile, na ọkwa mwụsa niile, na ngaji niile, na ihe ịgụ ọkụ niile. Ha bụ ọlaedo makasịrị mma. Ọnụ ụzọ ụlọ ahụ kwa, ibo ọnụ ụzọ ime ime ya niile nke dịrị ebe nsọ kachasị ebe nsọ niile, na ibo ọnụ ụzọ niile nke ụlọ ahụ bụ ụlọ ukwu Chineke bụ ọlaedo.